ọkwa mmadụ bụ arụsị. Okay. Ọ ndị ochie nọ n'ala ọkwa na bụ arụsị. Ọwa ụfọdụ Baịbụl a. Ndị ụka ụwa Baịbụl ogu tọrọ ọhụọ ọtọ Baịbụl. Baịbụl ihe ndị ụka mere mana onye ji ọhụọ agaghị eme ihe ọjọọ mana onye ji Baịbụl ji eti ọgwụ na Baịbụl jewara ụka onye o ji eme ozi enyi. Maazị biko ị nwere ike ịkọwatara ihe bụ arụsị? Ihe bụ arụsị ị nwere ike ịkọwatara anyị? Arụsị Maka oke maazị ịma abịa n'ala Igbo maọbụ abịa na chọọchị ikwutekwa anụ okwu arụsị maọbụ ife onye na-eme omenala dị n'esi na-agasị onye a na-ekpeziri arụsị onye na-agwọsi ọgwụ. Biko maazị onwe ihe nwere ike ịkọwatara anyị ka ndị na-ekirikwa vidiyo aghọta ihe gbasatara omenala Igbo a na-abịakwa na omenala Igbo nweghị ga-eme ka ha pụkwa ịkpọ arụsị. Amarọ m onwe ihe nwere ike ịkọwa ka ndị na-ekiri m wee ghọta gịnị bụ arụsị. Arụsị abụghị ihe ọjọọ. Arụsị abịa bụ amụsụ. Arụsị ọnọkwa ọkwa mmadụ bụ arụsị. Ọ ndị ochie nọ n'ala ọkwa na bụ arụsị. Maka iwere ọjị bịakwuo n'okwu o mere ya kwemere ma ọjị ma ngwu kwe na afọ n'ike ahụ ihe ndị ochie ji hiwe obi. Ọ ya bụ arụsị. And okwu a na-ekwucha ha anyị okwukọcha kwuo okwu ekwe tụọ ya ihe ọhụọ bụ arụsị. Maka na ngwuru na-eme ihe ọjọọ anyị na-akpọgasị aka gbepụta ọhụọ ka ewere gbaa ndụ ọhụọ nna ụnyaahụ. Ọhụọ ụfọdụ Baịbụl a. Ndị ụka ụwa Baịbụl ogu tọrọ ọhụọ ọtọ Baịbụl. Baịbụl ihe ndị ụka mere mana onye ji ọhụọ agaghị eme ihe ọjọọ mana onye ji Baịbụl ji eti ọgwụ na Baịbụl jewara ụka onye o ji eme ozi enyi. Mana onye ji ọhụọ agaghị eme ihe ọjọọ o mee ihe ọjọọ abana abụ ọzọ agụọ nwụọ mana onye ji Baịbụl je na-arụ ala na-akpagharị ọ ihe edere ede. Oke ya bụ maazị onye nkọwa gị na arụsị abụghị ihe ọjọọ. Mba arụsị enweghị obodo enweghị arụsị. Achọrọ m ka ịkọwa ka ndị mmadụ ghọtakwa na akwụkwọ n'okwu arụsị ha echisiri nnọọ ihe ọjọọ. O meghị obodo ọbụla ha ama vileji ọbụla nwere arụsị buru ha bịa. Arụsị nna ha juru bata. Maazị dịka anyị na-ekiri na soshal midia maọbụ ịnọ na asị na m na-akpọ onye dịka onye ụkọchukwu maọbụ ndị echiri echi n'ụzọ ụka asị na onye ahụ ga gbaa arụsị ọkụ maọbụ buchanye ndị nna ihe buru ya gaa gbaa ya ọkụ maọbụ tụfuo ya. Maazị ndị na-eme ihe dị otu ahụ eziokwu ihe ha gbara ọkụ ọnwụgofa ya na ndị na-eme ihe ahụ kedu ihe ahụ agbara ọkụ ọnwụhụ maka na mmadụ na-ekwu okwu ha etu a ji ekwu okwu ọtụtụ asị na ọnwụ na eburu ya anụ ahụ ka ili mmụọ pụrụ apụ mmụọ nya maka ọ bụrụ ndị na-afụ ụzọ wọntụ eburu mmadụ tinye enyi ọ ka ya anọbe ya mana enweghị ha ya tinye enyi ọkwụrụ na nkọnkọ ekpochicha enyi ụnụ tụwa nwa azụ na-apụ osorokwa ụnụ na-apụ ihe ọ ga-anọbe ya mkpụrụ abalị 3 bifo ọ jewere betọrọ ya ndaji emezighị ya mbịarute ọ pụọ abroad ka a na-apụ. Oke maazị na-akọwa gị na-abụ ya wụ ndị a na-eme ha eburugo arụsị ha agba na ya arụsị ajịji akpa n'isi gbokpogbo mmebe ndị ahụ famili ya merie ya wee jesudoso ndị ahụ gbara arụsị ahụ ọkụ omeghị oke gbara ya nụ ihe ọsọ onye mma ya na ha nwụtụcha ma ezinụlọ ha nwụcha. Ya wụ na nkọwa gị bụ na maka ndị na-eche na eburu ihe dịka arụsị agba ọkụ ya wụ anya a na-emegharị anya ịkọnfuz mmadụ emeghị ya mmụọ apụ gbasị ị na-eme mmụọ dọ ya apụgo ya okpokoro ihe ka ị na-agba ọkụ ịgbachatụ ọkụ mgbanwe nata rizọt ya. Mana pastọ ahụ gbara ihe ahụ ọkụ ma fada ahụ ma onye ụkọchukwu ahụ gbara ya ọ ya ka arụsị anyị abịa merụ ahụ ka ezinụlọ ahụ kedu onye arụsị ga-emerụ ahụ? Ọkpọnya ndị ụkọchukwu ahụ na-agba anọ ọ ya ka o jighị emete ha anya maka ọgwụ nyere ya onye ala alụ onye ahụ na n'aka ndị ilo onye ala alụghị nọkọ lalịala kwa ụka ọma. Oke ya wụ
amụtakwa m ezigbo ihe taa. Ya bụ maazị, nkọwa gị bụ na oge a na-abịa sị na agbara alụsị gba alụsị ọgwụ, Nnọkọ. o nwedị ihe gbasatara pastọ maọbụ ndị ezinụlọ ahụ ka alụsị ya bịa mebi. Maka nwere ndị pastọ na-ebuli ejeli were ihe rụbazi ihe a chọrọ ịrụ. Ya rụzi ya resi ahụ nyekwu ya ihe anyị na-enye ọnụ ya na ya nọrụzi ọrụma ọ ya na pastọ na-ahụ ụzọ. Ka mmadụ na-edere mma ihe ndị ọmagasị ka ha ime misteki. Pastọ omenala akụghị agaghị ahụ ụzọ. Onye pastọ ọbụla nna ya bụ dibịa ma o mee mmụọ kụrụ ya nụ ọ ga-eme pastọ ọ gaghị emeli onye ọ ga-eme ọ gaghị afụ ụzọ ma onye gwọba ndị mmadụ. Onye nna ya bụ dibịa ma mmụọ dibịa nna ya bụ ụkụrụ ọ ya nwere fada a na-agwụ ụzọ ọgwụgwọ wee gị ya mee fada ya ji atụrụ ndị aja mee nka ndị a na-agwọ ya wụ etiwuze nke abaa na chọọchị. Okay. Nna. Ọkwa obere